Ọhaneze ekene m unu n'anya unu afọ ife onyonyo dị ebe a na-ekwu na ife siri ike mana anyị nwawo ndị a na-achị achị na-emekwu ya bụ ife ọ na-akawanye njọ. Anyị nwawo ndị a na-achị achị na-eme ya bụ ife ọ na-esiwanye ike. Nekene ife nwoke a na-eme n'anụ a. Nekene ife nwoke a ji anụ eme. Ewele pumping machine apọmpụ anụ. Ewele pumping machine apọmpụ anụ. Ịbịazie golozie anụ na iluzie na be gị. Ịnazi ajụ na ụkọ anụ 5,000 na igoro ihe a ga-enwe onye zuru go ohi anụ. Ịnazi ajụ na ụkọ anụ a igolo ka onwele ebe ichefuru anụ igoro n'ahịa maka na amaghị ka o si ji awụrụ na ijere igo anụ gochazie anụ narụzie ebe gị tope waterproof iji wee nata ahịa instead of anụ 5,000 n'ezi afọ anụ 500. Ife na ya wụ ife jọgburu onwe ya jọgbukwere na onwe ya maka na ama m ụdị arụrụ anabụ ihe a amakwa m ụdị arụrụ anabụ ife a maka na ya bụ ife karịrị akarị. Ajọ obi ndị mmadụ na-enwe nke ikpeazụ a ọ karịzikwara akarị maka na ife awa ajọ obi ka m na-akpọ ya. Ekenekwa m ụnụ.